Ndewo. Is your favorite girl, Ecovenjo, aka Miss Ngbeke. I will be live and direct in Umu Igbo Unite Houston. Ọ ga na-akpọtụ akpọtụ. You know what I'm saying? You don't want to miss this show. Go and purchase your ticket because I'll be performing live on stage that day. It will be lit. Ma ọ bụrụ ụmụ agbọghọ. Go and purchase your ticket, because akwụ m ngwongwo m adị that day. Ngwanụ, ode egwu, tinyere m egwu ka m gbawa. Anyị na-asụfune n'ogene, you know what I mean? Ji Ferrari ejide ngene, you know what I mean? Adịrị elimeli ka udene, you know what I mean? Igbo point pull up to the socks, you know what I'm saying? Ha! Okeke nwoke afọ bayi o. Ei, unu anụkwala ogene. Nweke nwapụ ode bayi o.